Nene mama, adina eshuto. Adina eshuto. I'm eshuto. I'm going to the next. I'm going to the Mama yina bio. Yeah. Oh, cosa dio. Hey, Joe. On the side down. I think the side down. Hey, sorry. Mana ho ba ni na ebu na fa ni to ke lu ko je na ebo. Ai ke de lu ko je. Lu zo ebo. Aka na eme. Abule em no wana aga. Ndi ka ni ku na na ku wa. Chigari na asa. Ihe ndị ọkụnkụ na-akụnkụ ndị anyị adịghị mma. A na-anapụ ahụ ụfọdụ. A na-akpata ahụ ọ gaghị ekwute ebe onye ga-enye. Ekwuta ya enye. Ihe akata anụ. Akata anụ ọjọọ nketa ọgbụnwa mee. Onye nụ nwatakịrị abụọ. Izizi dị ya na ha ya egwu. Nwa adịgbo. Chika. Nwa abata. Abia ebe na eka. Mo ya bon na atuma. Abo ya ke o mba. Nga ka nchito oyibo. Ekene ngi nwa abata. Ekene ngi. Asana ka ka ko ma ka share tie. O mele ba ha jele ko ko pa ni ha wo ko ri na ha. Ukunu ma za wona ko ngozi. Nke imere bụ nke ngozi ọnwụ ike ya aka na ezinụlọ